toro ntị n'ala n'ihi na asọ ihe mere onye ọzọ ya ka onye ọzọ ji mụrụ akụ ihe m na-agụ ngala ka uri mgbe niile ụnụ nwekwara chi ọnwa nọ nwaanyị mba nnọọ ọwụchasịala m ụmụnne m anụ m otu nwanne ya nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nnọọ nza ya sị m na ya nọ n'ekiti mmiri na mmiri na oriele nwanne ya nwaanyị gị gbagha ọnụ aka ụmụnne m ọwa obere ụka na ya alụọla di ya mụọra na di ya ụmụ anọ na ha nọ n'obiọma na-enwe problem ọ ya ka ya nọ agwa di ebido chenji we agwa di ebido gbanwenwe na-elezi di ya anya n'ihu na onwezi time ya na ọ nọrọ ọ na-atakwu ọ nọrọ ọ dị worried ọ para fon ya ọ ga-apịwa pịa ọ nọrọ mgbe ụfọdụ ọ na-atakwu mgbe ụfọdụ ọ chọ ime kọlụ pụọ eji ọ chọọ ka ya hụ kọlụ ahụ ya na-eme na nwaanyị mba nọ nza ọ si elego onwe ya bịa conclude na di enwene nwaanyị ọzọ outside na di enwene another lady probably a younger girl lady ya na ya abụọ chichiga ya bịa dị worried na di ya bịa ọ bụrụ ebe n'ime ụlọ ọ ga-emegide ka ọ gbachi ụzọ ọ ga-emegide ka ọ mecha ka ọ pụta na ole ihe wụ the problem na di ya chọghị ịgwa ya ya ga-akọsara enyi ya nwaanyị si ya na ochio na ya gbara nkịtị na enwere ebe ya ga-akpụ ya aga na ya agacha ebe ahụ na ọ bụrụ na enwere nwa agbọghọbịa nọ n'ime ndụ di ya na o dependere ihe ụmụ mmụọ ga-echuzu for that lady is either they choose ka ọ gbara ọ oto akpịrịkpata ga-agazu ya ahụ ọ na ọ ga-anwụ and once anything mere that girl na die ga-alụghachitazi back to her forever and ever na ọwụzi die ọ si elewesi ihe ọkọ ga-ngụ ọ dị possible ya eji aka chuzo ihe ga-eme the girl enyi ya nwaanyị si yes na a ga-ajụ ya na ọ choice ya to make ọ si asị enyi ya nwaanyị zowulie ha abụọ gawa ịkpaghara ịkpa n'ime ime okpokoro ime ọcha ebe onye dibịa rịra nkoro ya na ịga nga nọ n'ahụ nchọkọrọ ọ sị ha garute ahụ ọcha ha sị ha agbacha slippers ya erute na nke nwoke nye dibịa o buru mmiri bi ga-esi akwa aka na ya kwara aka outside before batawa n'ime ụlọ mkpuke ụlọ dibịa na ha bụzọ kwa aka n'ime ite kwọchacha aka nga kwaka akwa kwọcha ọ ya ka ha baziri n'ime nke ahụ nọ nwoke dibịa agwagwa ya si ya that na ọ ga-alaga enwe ndidi ka ọ chọrọ inweta solution ngwa ngwa ya sị baba na ya chọrọ solution na kemgbe ya na di eji biri na ya dịghị used to di enyeghị ya attention na di wa attention giver ya na ke na ọ bidoro ugbu a na ya ga-edili ya na ọ dịrị ya painful ya na di ebiri n'ime ụlọ di ya amaghị ma ya nọ dị na okweghị idi so na ya chọrọ solution now baba jụwa ya sị na ihe mere n'ụwa na ọ bụrụ that na ọ nwaanyị dịka ọ dị afraid dịka o kwuru na ọ bụrụ na ọ nwaanyị nọchiri di mege di eji olegezighị anya na ole ihe ọ ga-achọ ka ọ bụrụ ihe ga-awụ ọnọdụ nwa agbọghọbịa ya gwa nwoke dibịa si na ihe ya chọrọ ka ọ bụrụ ọnọdụ nwa agbọghọbịa ha nawo ka o kpuru ekpo so that mgbe ọbụla di ya hụrụ ya oso na ọ makwana anwa nokete di ya na di ya ga-akọ ya kụọ ya bilaga ya ọnụ n'ala na ihe ya chọrọ ka o tige ọgbaghara separate ka di ya hapụ ịhụtazi this lady asị mmadụ hụ nwa ya asị ekpo ọsụ nwoke dibịa chịwa chiga fee n'isi si oke na nsogbu anọ na ọsọ ga-ọwụ ihe a ka ọ chọrọ ya si yes nwoke dibịa were ihe o nyere enye si ọla every morning na ọ lara ije n'ugbo ọ na-ala na o were ihe n'ugbo etige na mmiri o ji ahụ ahụ ga-aghọ ahụ na ọwakwa ahụ ọcha na o were kele nụnụ tabiri ya taa were ke ọzọ tee ya ete n'ihu ya okwu agwụla na okwu gwụrụ agwụ na di ya ga-ahụtazi ya nweta ịhụnanya enwe egielu nọ the other side as the other lady ka ahụ ga-aghọzụ ekpo automatically mana ya dịkwa sure that na nwaanyị megide ya ihe ya sị baba na ya dị sure n'ihi otu n'ochi aza kọlụ ọ wụrụ biznes ọ gaghị apụ na aza kọlụ ahụ gaza kọlụ biznes dị ya na ọ na-aza n'ihu na ma kọlụ ahụ bịa ala ọ pụọ side gaza that means na nwaanyị ụmụnne m nwanne ya nwaanyị si ha elowe gbaa ihe kpaghara ịkpa lowe na elerutele ha ya ba asa ahụ n'ihi na di elobe ya ba asa ahụ wakwa ahụ ọcha kpaa ihe asị ata te ka asị ete di ya ntara gị gara lo bu ya anya n'ihu nwapa eji jụwa ya sọ gịnị ka ụnụ ga-eme gị na ihe di ya jụga ya jụwa di ya sọ le ihe omini di ya shesi eshi ebe a pụta bịa pụọ ọhịa na eshi ebe ahụ pụta bịa pụọ
ya gwa di esi ya nwunye ya ndị o ya right nọ n'ụlọ di ya si na ya ma na nwunye na ihe a chọrọ igwa ya na marriage na ọgwụla before ma nwaanyị mba nọ mzasị di egbuge dotia ya na di egbuchara ya setia nwa ihe zụọ ya ka eriri afọ okoko ya fenti ya shina ahụ apụsha ya n'ike ọ pụwa gwa esi achọghị ilokwute ya ebe a ụmụnne m ọ ya ka ọ tozuru chachablite were fonu kpọwa enyi ya nwaanyị sọsọ wee ebe ka o kpuru ya ga na ihe di ya na-emebe before na o mege ugbu a na otu ogbe ya na-agwa ya na ihe ekugo ume na ọ kọlim na ume ekugo na ọ kọlim na ọsọ wee ebe ka o kpuru ya ga na that man jọsụrụ mee ihe o mere na di ya tọnụzele tu ihe ya na-amahụ na ozele ihe a n'onwe ya the men ekwezu prod ọ sị enyi ya nwaanyị sị what do you mean na ele ihe o mere na ọnwụ na onwe ihe ọ chọsịrị ịkọsịrị leke wele ebe ya kpuru ega ya ejiri nwayọ bikọs enwetaghị strength gbanyụọ fon mmiri fon kpọwa enyi nwoke ezi onye ya na di dị na mma kpọwa ya si ya biko na ọ dị awe na enyi ya nwoke atọ nọ natu ihe ọzọ na ngali ugbo ya na-ekwu ihe n'ugbo na ihe di ya egburu ya na ya amaghị otu esi eme aga ụlọ ọgwụ ya ga-anyali moto the man ajụ ese ọ gịnị segekwa na ọ gịnị mere ọ sị mgbe ọ hụrụ na ya na-agwa ya ga-agwa the man asị ya ngwanụ na ọ mana die ote die na-anọ ya na ya agaghị ejikere ugbo bịawa bịa ile ya na ya ga-abịa naanị mgbe di ya nọ ya gwawa enyi ya nwoke sị na di ya si elekwutekwala ya nganụ na ụdị ihe na o gburie na o lekwute gbuo ihe ya ọzọ na ọnwụ ga-eme na ya chọrọ ịpụtawa ebe a jishi ike pụtawa ote ka o siri jikere bịawa n'ụlọ this man the man nọ di ya nwunye nọ di ya ha egwu ya anya n'ihu tie sọ gịnị ihe ka na gịnị onye akpọrọ ya ihe ka ya sọ di na ọsọ gịnị na that man amaghị asị onye ga-akọ mma na gịnị ka o mere ya kọsawara ha ihe na-eme die na otu o si eme di ya gwawazie that man agwawazie ya nwa that na di ya dị worried because of ihe ọ na-agabiga ya jụwa di ya so worried gịnị the man agwawa di ya nwa na egwuru di ya wayo na di ya okobere na egwuru ya wayo ya sị wayo gịnị ya bịa chọpụta na enwere business di ya chọrọ ime because of girl attractive girl nọ na that business ya nye di advice na ya echekwa business anyị na business ahụ dịghị clear n'anya di ya si ya don't worry na ya ga-eche ya eche before na ya wụhụ onye mmadụ ga-ara akili brain ya na business anya di ya mechara mee ya si yes na di ya mere na ihe ndị ahụ gwuru di ya na egwuru ya millions of naira egwuru ya pepero na police mega underground investigation eji atara gaga ndị ahụ na di ya ọgwabe ọ si asị n'oche so na ọwa ụmụ nwaanyị ka di ya na-apụ aga akpo destin so na di ya mere business ahụ ọ chọọ ka ya mara na ya mere business and elu zuru ego ya conclude na ọwụ nwaanyị mgbe ka ejiri gbowa so na ọwụtụghị nwaanyị ya ejiri ha gụrụ ha sagara buru ajọ ọnwụ lowa n'ụlọ anya di ya kpekpere ya mapụga na ejiga buru plank 2x2 agbacha with speed ka ọ bịa bie na ya makpo n'ime bedroom gbachi ụzọ di ya si na ọ na-eshi ebe ahụ ma ọ na-oshi ha ebe ahụ pụta na ihe ga-eme ka ọ hapụ ịnwụ n'abalị a ma ọ dịghị ọ sị nga ka ya nọkọtara nọga ya gwanu di ya so ngwa na onye tụnye ya chance ka ya buru na akpa ya bịa lawa na ya gana agba aka di ya sị na ya na-apụ na ya achọghị nọ hịa na ya na-apụ ugbo ene bifo ya na-alọchita na o meke shọ na ọtụtụla pin eburu akpa ya shinga apụ ọsọ oke a ka esi tụtụ akpa ya hụ na ya wa agaziala akpa enyi ya nwaanyị ka ga miti baba silekwa ihe mere nọ erute dị ma na-agwa sị enweghị ihe a ga-emenwu na ya jiri ajụ sọkwa ọ dị shọ na nwaanyị gbachigere na ihe ọkwụ ganga n'ugbo na enweghị ihe ya ma ya ga-emenwu about it na the only condition a ga-eji mee anything wo mgbe okwekwara di ya bịa gakwa through the process and ya onwe ga-eme onwe ya available for another man iri ya elu so that di ya ga-abịa mee like ọwụ nkesa ka ọ bịara kpesịgịrị so that o mee process n'ugbo ene automatically ekpe n'ugbo ene ekpe ize ya nwoke ahụ gara ya elu na ọ ya ga-eburuzi discourse na ọ ya ga-eburuzi dị nso na ọ ya ga-eburuzi na ọ the only condition na nwaanyị mba nọ nza na ele otu a ga-esi gwa di ihe n'ugbo ene ma ọfọzikwa na enwere ebe ya gara na ọfọzikwa na enwe ihe mere ma ọfọzikwa na di ya bịakwere we ka nwoke ọzọ rịa ya elu ka ọ gawazie di ya na condition o jiri na ọ chọga solution so that ihe enu ihe mere di ya emeghekwe ya automatically ekpe ọhụnụnụ apụọ ga-akpa ize n'ihu nwoke ya nọ ntara riri ya elu in order to like ịnụ achitakwa otu ya nọ mbụ the baba gwawazie na ọ ya onye kpu dị ekpo now na ọ hụgaghị ụzọ na ya ahụ ga-ekpo bụ n'ihu ahụ ekpo maji na ọhịa ochu zuru for that girl unfortunately na enweghị girl nọ di ya na ya makpụzidi ekpo na ihe ya kwere agwa m ihe n'ugbo na m bịa ka ụsatụrụ mba ụwa na ya gbahụ na-eji the only thing ya mere ya chọrọ ya gara ije ịga restore di ya
thinking that ihe mebiele si biko na-enwe onye ma ihe ya ga-eme na ya amazighị otu otu onye kwugo ya na nke nwanne ya nwaanyị kwughị na ha gaala chọọchị dị iche iche ya kpọkwana di ya na fon di ya si ya nwa anwa kpoo ha ya na fon na ihe na-eji ekpekpechi emechana mee ekpere si eme buo na si ebu na ebucha ya gaa testing ka ya ga lee ma ekpere ha nọ na anọ na ka ya ga lee na ya ga-eletelu di ya na ụmụ ya because ụmụ ya galitela isi di ya gakporo okporo ya otu plank ọ ya na-etu okwute dịka onye ara etu okwute etu plank o ji atọ ya mara na ekpe aka na ya were ha oso were ije lawa ha ebe eshi and ya hụrụ di ya n'anya si biko na ụmụ ụwa mere ya ebere na ihe achọga no solution na gịnị ka ya ga-eme ele ebe ya ga-aga ka ekpepụga ihe na ya ekpo na ọ bụrụ na ị ga-awụpụrụ nwoke ọzọ rịa ya elu na ya ga-eme na ya ga-emeli di ya that type of thing ọ ihe ọsọ mbịa gbotoro ọnụ ma shikweni ya dụọ ụmụ nwaanyị ibe ya ọdụ by the special grace of God Chineke ga-ewere ọnọdụ ịnọ nga na-elega m ịnọ na ihe mere na ewu nwaanyị nọ nga na-elega m ewu nwoke mmadụ apụtasị na enwere ebe ya ga-edu aga gị zowulie gawa kpachapụ anya gị n'ihi na some of these things a na-abịa ebe kecha anyị nya ṅụsị gị were gị ite gị were saa ahụ gị mee ka ọzọ ihe e nyere gị ordinary item mgbe ahụ ị na-ala ị bịara alone but you are not going alone mgbe aka a na-edire nwe forces so na-eloje ndị bịara bịa contract ha esoro nwe bata n'ụlọ gị just to activate whatever thing ụmụ ihe ndị ahụ e nyere gị ikikere adịghị na ya o nwere ndị ụmụ mmụọ nọ na mission to execute that job ha nọ with you ihu ga ha n'ihi na ewu mmadụ once dị kpara n'ihu kpam ha eguzochi ihu ahụ nwoke ga na-ahụzi wee kpo kpachapụ anya marriage is a long journey ma ọ dị gị mmata ọ ga-adị echi ọ na-adịva avụ onye gị na-ebi there is always a time for everything gị wee married woman oge mgbe di ji agụbuling na toilet ya agụbuling na bedroom ọhụkpọ opportunity ọbụla o jiri gbu anya gburu mkpa ma ọ nwa bulie nya ụbụ ma ọ na-abụ mkpekpete mkputo ụmụaka abatawa nwoke echewele so many things echewele future echewele ihe otu ọganihu ga-adị ma ofe kwakele Nigeria kpachiri eze nwoke nwe onye nwere 1 naira na akaụntụ ya na-enweghị otu echa add to 1 naira ahụ na-egro ya a na-aga ewere ọ gịnị ihe gagara ọgụ ụmụ nwoke ihe ha bụ n'isi na dị too much gị si na iyi ga bomb shot agafega n'ihu ya na ọhụ gazi ọkọpụgazi aka na hotel ọgụgburi gazi na kemgbe 2-3 days obitụba na academics ọnwa ya ọzọ ọ gakwudega hello rethink is not like that and ihe na-akọ ọsọchakwa dị sin mgbe ụfọdụ mgbe ị ga-asị nwoke emene ihe na emechaa mee ya ihe ahụ ruo ya aja ewu the type ọ ga-abịa gwa na ihe na o were ya aja kama ị ga-asị ya ngwa na nsogbu anọ ebe o menewo omene bet mgbe ọzọ mụrụkwa akụ ka ị ga-awụzi the type ga-eblem nwazie ya wo ihe ị ga-agụ ka uri ọ gaghị ekwutezi ugbe n'ihi gịnị ihe ị ga na-agụzi nga agwakwara m gị agwa awekwu m ya ọma ma ọrịa gazi ha ahụ problem mistake ahụ mere ka ọ wụgwọ maka ọrịa gazi ọhịa na-ebute n'ihi na nwaanyị a gwara di ya gwa the man a ga-eme ya ọ bụrụ na ọsọ sidri bute the girl nwaanyị a ga-eme enjoy mana ọ dị afraid na nwunye ya nọ na-eme this business nsogbu dị ụna na-ahụta ekwensu na-eshi emasị ekwensu ọ ga-anọ ụrụ onwe ya ụfọdụ mmanya nwere aka ha butere onwe ha problem ịnụ ngala enwe otu enyi nwa ya sase nwe bọkpụ na agaji ole ka di gị na-eme onye ka ị gaji ịchọ onye ka ifiliri nọchiri ṅụ marriage is a long journey ịmara mma no doubt ọ na-eme ahụ mmụọ ga along ọ lụrụ nwaanyị na ya n'anya ịmara mma kpatara o ji lụọ mmanya ahụ efedbe beauty ṅụ adra adị naanị ihe batara n'ụwa responsibilities ụmụaka abatala you are still who you are a beautiful woman ọ bụrụ na attention onye nye that time ọ dịzighị ugbu a attention na-atọ ụtọ dị mma mana there is always time for everything esokwala aga ebe ahụ ọsọ enwere ebe okpo agaji ịhapụ ịga nyụrụ anyụrụ gị zụrụ azụrụ ọ nga ọha nọ n'ọnụ udo dịrị ọnụ